ọma na-ege anyị ntị adị ama ọ bụrụ na ọkịta ka ị gbanyere ihe onyonyo gị n'ebe ihe niile na-eme. TV bụ ebe a na-ekwu ihe gbasara ndị Igbo, ndị ọma, ndị eji eme ọnụ, maka na ebe ọbụla onye Igbo nọ bụ ebe ndụ dị. Obodo ọbụla ị gara n'ụwa ma ịhụ onye Igbo, biko gbapụ ọsọ mara na ebe ahụ na uru adịghị ya n'obodo ọghọm. Kedu ihe anyị nọ na ya? Ọ ka bụkwa ụtụtụ ọma nke ngwụcha izu ụka nke nwada Uchechi Chukwuma na dị ewetara ya na nwanne ya nwaanyị, mana dịka nsi wee kwuo mgbe anyị bidoro, nwanne m nwaanyị gara ịzụta ihe n'ahịa. Unu ga-ahụ ya n'izu ụka ọzọ na-abịa, mana o nwere onye mụ na ya nọ, unu na-ahụkwana ya, nwanne m nwoke Chidebere Ụgbọaja. Anyị etinyewego ya bụ isiokwu tupu anyị eje ezumike. Anyị na-ekwu ezinụlọ kwesịrị ịbụ nne na nna na ụmụ, mana apụtaziri na anyị na-afụzi na enwere ọtụtụ ezinụlọ enwere nne, enwere nna, nnes, ụfọdụ n'ime ha enwe nne, nnas. Kedu uru na ọghọm dị na ya? N'ebe m nwa nọ achekwa m n'uru dị na ya, mana tupu anyị eje ezumike o nwere dịgba mụ na ya nọ na-ekwu nọ na-enyo enyo, ọ ga-akwa maka o jiri ọnya kwuo ekwu ya ka anyị na-ege ya. Nwoke ọma abịakwana m ọzọ, kedu ihe ị na-akọdo ihe nke a na ofe ọgbọnọ na egusi? Nọ nne, ọ nweghị, anaghị ejighị Igbo agwụ onye ọcha, n'ihi na ngwugwu ara atọ anaghị baghị uru na na-enyo enyo. Igbo bikonu, onye asị onye chọrọ, onye toruru ịgba mbụba ya gbaa mbụba, maka na ọ gbaa mbụba ewere ekwe akụkọ ka esiri gba mbụba. Ndị Igbo, ụmụ nwoke ndị Igbo apụtasị na ihe awa lọrọ ọhụrụ, nwaanyị jide nwoke ọbịa duye bịa gbuo ọtụtụ nwoke ahụ anwụọ, abịa kwa ya n'ụzọ pụrụ iche, asị ewu na ịhụ ka o si kwadie ọkwa ka die ewu inweta sọ ndị bịara ma gọvanọ ebe a na-akwa di ya anwụkwa na ọ na-ana ini. Chineke bi n'eluigwe agaghị ekwe ka nke ahụ metụta onye ọbụla nọ ebe ọ nọ na-ege ntị, tụmadụ ụmụ nwoke. Maka na a gwara nwa nwoke na-akọ akụkọ ka ya siri na ọtụtụ ya ga nụrụ nwaanyị nke abụọ, nke mbụ ọ nụrụ bịa straighten up ka Chineke ọgụ Ụgbọaja si akọ meta ihe na-eme eme agbaghị uru ọwụ m kwuo ebe akpụkwụ m efuo, n'ihi na ụmụ nwaanyị hapụ ka ịkọrọ na-aga, o nwere ebe ọ ga-eru anyị kọọ ka esi eme gịnị, ka esi alụ, ka ụmụ nwaanyị kwesịrị ị na-amụta ihe. Na ọ bahụrụ ịjụ gị maka na ka mmiri okwu gị si wa na-atụpụta. Onye ọma na-ege ntị amago na ebe ịkwụ mara ebe mbụ Uchechi kwụ, mana ebe anyị kwụdewara onwe ya ka anyị nene uru na ọghọm dị na ya bụ ihe. Mana ịma na ọ na-adị mma ka e wee bido na nke ọma. Ịma mmadụ pụtasị gị na enwere m ozi abụọ, ofu nke ọma ofu nke ọjọọ, kedu nke ị chọrọ? Ọtụtụ ndị mmadụ ga-asị gị biko nye m nke ọma, otu ọ ga-abụ nke ọjọọ na-abịa ka m nwee ihe m ji echekwa onwe m. Kedu ihe iche bụ uru dị iche iche? O nwere uru dị na mmadụ ịnụ uru karịa ofu? A na-ekwu ya ekwu uru dị ịmakwana mba ajụghị ọnụ, ejighị Igbo akọrọ onye ọcha nke a. Uru dị na ya ele ka ọwụ obere ihe. Ọgụ Ụgbọaja chere dị nwunye onye ka ị nwere ka anyị bidogodo ebe ahụ? Enwere m naanị otu. Ị ka nwere naanị otu wee mara na uru dị na inwe abụọ na atọ na anọ. Kedu ihe ị na-eche ma ije kirube nke abụọ? So otu ka nka nwere. Maka gịnị? A sị na ọkụkọ bịara ọhụrụ bụ ofu ụkwụ ka ọ na-eji akwụ. Ọbịa nọdarụcha na chezie mara ka ya bịara ọhụrụ gị ka ji ofu ọkpa hụrụ. Ọ dịkwa m ka ọ bụ na oriakụ gị na-egenye ihe onyonyo atata ka ọnụ ihe gị bụ nwoke na-ekwu ebe a. Mana uru akarị, uru dịkwa ya na-egekwe ntị. Ịma akọọ ya n'elu ọ dịka a ga-asị anyị mba na ọ jọgburu onwe ọjọghị, hapụ na ihe ahụ. N'ihi na ọnwa dike a sị na ihe eji anụ ọgụ agba ọsọ wụ ka e nwee ike ịnwekwa nke a nụrụ echie. Biko bekee si na even mụ onye ga-asị abụọ nwere ka ọ dị, a ga-emezu ya atọ, si mezuo ya atọ ka ọ chaa acha, n'ihi onye chọrọ iri ụkwa ya rie nke buru ebu, akpọkwana ya uri ụkwa ka ọza. Maka na mgbe nwoke bịara lụọ nwaanyị nke mbụ, tụmadị ụdị anyị na-alụtazi na nke ọgbara ọhụrụ a, ụfọdụ ha mbọ ha na-ebido ebe a torucha n'eluigwe. Anyị na-alụ dekwere anyị ga-egbu onwe anyị kwa ọlọrọ ọhụrụ ka anyị bịara. Tupu ị mara ihe na-emene, ụmụ nwoke ugbu a kwụ o nwere onye gụrụ egwu si na dem dị rashas, amaghị m ma ọ bụ eziokwu ma ọ bụ asị, mana ụmụ nwoke ugbu a amụọla ka esi
ahụ nwaanyị n'anya hụ ya hụ ma ụkwụ ọ zọrọ n'ala hey were love were tee ya uri ịhụzie nwaanyị ahụ were ụkwụ ya chikwasachaa n'elu tebụl ịhụ otu chikwasachaa ụkwụ ya n'elu tebụl ọ gaghị amazi ihe o kwesịrị ime dịka nwaanyị a na-alụ alụ mana na nwoke adịghị nwoke dị ụkọ nwaanyị adịghị ụkọ nwoke bụ ihe dị ụkọ ị na-ekwukwe n'okwu a na-ekwu ya n'ofu ụzọ ị na-ekwu maka ụmụ nwoke na-anụ nwaanyị cheta na isiokwu a ka anyị na-atọ ya anyị sị na e nwere ụmụ nwaanyị na-anụ ọtụtụ di nwoke ụfọdụ ụmụ nwoke na-anụ ọtụtụ nwaanyị so ị na-ekwu okwu a na-ekwu ya ka ọ na-atọ atọ maka na ị na-achọzikwa ịkpasị m iwe ọ na-adịkwa m ka ọ mbilite ebe anụ ya jụọ gị bịa ọ dịkwa na mma iwe ga-adị n'ọkụ iwe gị benata ọgụgbaja ana m ege ihe eji ekwu ya bụ na ịma na o nwere obodo ka m kwuo ya gbam obodo ahụ dị n'ebe o nwere obodo dị na mba Afrịka n'Afrịka anya yes na Afrịka a sị na enwekata ahụ nwoke na-alụ naanị otu nwaanyị ọ ga-akpọchie na nga asị ụmụ nwoke ha lụrụ abụọ ma ọ bụ karịa n'ihi na gịnị mere n'ihi na ka ụmụ nwaanyị nwee ndị na-elekọta ha anya ụmụ nwoke dị ụkọ nwoke dị ụkọ and ihe na ya bụ na onye ọbụla ibi na ọ naghị elekọta nwa onwe ya anya nwoke ahụ enyere ya a na-enyezi aka these days so nọọ ihe dị na ya biko mgbe nwoke bịara lụọ nwaanyị nke mbụ ọ na-ebu maka ya sị na nwaanyị nwere omume mgbe ị na-achụ ya achụ ọ sapetere gị ọzọ mgbe ị chụtara ya bịa sataziere gị ọzọ mgbe ị ga-alụ ya alụ nke ikpeazụ ọ ga-asatara gị ma ọ mụpụ ha ofu nwa dowe ị mara na okwu agwụla ọ nwere ihe ọ na-emebu ọ gaghị na-emekwu ya tutu ya ejiri anya ya na-abụ hụkwa nwaanyị ọzọ ịhụ nwaanyị ahụ ọbịa dịka onye latrik ọkụ latrik shọkụrụ ọ kwụrụ ofu ebe ịkụzie ya sị gị ndị ewusa ọgụgbaja ihe m jụrụ bụ o nwere uru dị ya ịgwabekwana m ofu uru ọkwa ofu okwu nke ị ka na-ekwu otu n'ime ndị uru dị kedu uru ahụ kedu aha ya udo na ebe na nwoke ụfọdụ n'ime unu anụta mgbekwa ofu ụfọdụ n'ime unu ịnụta ofu nwaanyị na ụmụ ya na-enye nsogbu ọzọ ịnụta nke ịbụ ka ọ ga-abịa nwe udo ahụbekwara m ebe nwere nwoke nụrụ karịa ofu nwaanyị a na-enwe udo ahụ anyị na-afụ bụ udo nke apakejiri apakeji ọwụwa otu o si adị ọnụ udo ịma ụmụ nwaanyị otu ihe nwaanyị na-ahụghị na-anaghị adị nwaanyị obi mma a sị m onye maka ọ dị mbọsị nwaanyị hụrụ nwaanyị ọzọ n'ụwa nya nwaanyị pụtara ekwe nwaanyị ọzọ sị Chineke ọ gị nke ị bịara ọ naanị m ka ọ dịkwa gị ka ụmụ nwoke ọ dịghị ha otu ahụ ọsọ ụmụ nwaanyị ọ dịghị otu ahụ maka ụmụ nwoke ị ga-ajụ n'okere ihe mere eji asị ụmụ nwoke ke maka ezinụlọ ị ga-akpọrọ ya ezinụlọ ada ajụ nwaanyị ke maka ezinụlọ mba nwaanyị enweghị ezi onye sị gị na onwe ha ezi ọ dị mma gịnị bụ ezi n'ala Igbo ka anyị kọwa gị kama a ga-enwe ọ ya na ụmụ nwoke na-achọzi ka anyị si akwụsị ezinụlọ si kama inwe na ezi kpọta ya n'ụlọ ka ọ nọrọ nso soro na-enye aka onye ọma na-ege m ntị hụ na ahụhụ dị ka nwanne m nwoke o kịta ka aghọtadịrị ọgụgbaja ịmakwa na sinsa a na-ekwunye bụ okwu na ọ kabekwana m ebe unu bụ ụmụ nwoke ndị na-achọghọ ka ụwa atọ ụtọ ebe unu na-aga m na-ekwu ezi bụ ndị nke ahụ unu na-awụsa n'ezi ọkwenye unu na-ezoro ezoro na-eje n'ahụ hapụ nke ezi kpọbatazie ya n'ime ụlọ ọ dị ihe merenụ oke ịkpọbatazi nke ezi n'ime na bụ ihe buteziri ịnụ nwaanyị ọtụtụ akpọ ya ọtụtụ ọ dị ka a ga-asị ihe ịmụ ihe ndị ụmụ nwoke na-emekwa n'onwe ime gịnị ka o wee dị mma ka maka ọlọrọ ọhụrụ anyị sị mba o nwezighị baghị uru na a na-ajụ nwoke kedu maka ezinụlọ ka ya wụrụ sọ ụlọ kedu maka ndị be gị kwanụ kedu ka ndị be gị mere na ha dịcha mma anyị niile dị mma maka na ọkụ otu mmiri ahụ na-asụ n'ite n'ihi na ụmụnna nwezuo akụ ụbịamala ilu ndị Igbo na-atụ ọ bụ etu a ka nsi were hụ ya mana anyị kwurukwa na-aga ịjụrụ maka uru ama m nwekwuru ofu mkpụrụ ọghọm enwere ike inwe mabi otu nke obere nwa nke obere ha etu a mana uru ha na ya ọkwa nụ enyi abịachi azụ ama eji tọzi ntị n'ala kọọ uru niile kwesịrị ịdị na ya tiri obi udo nke nwoke ahụ ga-enwe anaghị ekwuzi okwu ofe dị iche iche bụ nke o ji mba ọgụgbaji ga-ejide ebe ahụ mana ịma ihe ndị na-ene gị anya
o gosigo gị nwa bụgide onye na-ekwu ya mana onweghị uru di ya ajụọla gị ugboro ugboro kedu uru di ya gwabeghị m ofu mkpụrụ sọsọ ihe siri m bụ udo ya bụ na ya bụ ihe awụghị ihe okeke nwaanyị adịghị ntị mma ihe maka anyị werugodi ka akwụkwọ nsọ wesi wee kwuo maka na anyị bụ ndị Igbo na-efe Chineke akwụkwọ nsọ gwara gị ofu nwaanyị ofu nwoke ga-ahapụ nne na nna ya jekwuru nwunye ya ha abụọ abụrụ ofu onye agbasakwala ha dịka akwụkwọ nsọ si kwuo ebe m nwa nọ gị bụ nwaanyị nke ịbụọ maọbụ nwoke nke ịbụọ nwaanyị nụrụ maọbụ nwoke lụtara ị na-eme mmehie nke a na-akpọ adultery n'ọnụ oyibo mana unu ga-echere ka anyị jee ezumike mbata nkọwara gị ihe m ji wee na-ekwu ya otu ahụ ọgụ gbaji ekwuo na ka o si wee dị ya n'obi mụ a ga-ekwu nke m echeghọ m na ọ dị mma ofu nwoke ịlụ nwaanyị abụọ maọbụ ofu nwaanyị ịlụ di abụọ maka na akwụkwọ nsọ anyị na-ekpere Chineke anyị na-ekpere sịrị ofu nwoke ofu nwaanyị na ezinụlọ ha mana unu ga-echere anyị ga-abata anyị jecha ezumike unu agala ebe ọ bụla ndewo.